Akwụkwọ ndị eze nke abụọ, isi nke 20. N'oge ahụ Hezekaya nọ n'ọgwụgwọ ndụ, Azaya onye amụma nwa Emọs bịakwutere ya wee sị, "Otu a ka Jehova kwuru, dozie ụlọ gị n'ihi na ị ga-anwụ anwụ, ị gaghị adịkwa ndụ." Mgbe ahụ ọ tụgharịrị ihu ya n'elu mgbidi wee kpee ekpere nye Jehova sị, "Biko Onyenwe anyị, cheta ugbu a otu m si jee ije n'ihu gị n'eziokwu na n'obi ziri ezi, wee mee ihe dị mkpa na ihe dị mma n'anya gị." Tupu Azaya apụọ n'etiti ogige ahụ, okwu Jehova bịakwutere ya sị, "Ọ bụghị eziokwu, laghachi gwa Hezekaya Onyenwe anyị, Chineke David nna gị sị, gbaghara, ahụrụ m Onyenwe anyị n'anya, ị ga-aga n'ụlọ nke ụbọchị gị afọ 15. M ga-anapụtakwa gị na obodo a n'aka eze Asiria. M ga-echebekwa obodo a n'ihi David ohu m." Mgbe ahụ Azaya sịrị, "Were oriọna fig kpọrọ nkụ." Ha were ya dobe ya n'ahụ nwokorobịa ahụ. Ha emeghịkwa ka ọ dịghachi mma. N'ihi na Hezekaya gwara Azaya, "Gịnị ga-abụ ihe ịrịba ama na Jehova ga-agwọ m, nakwa na m ga-abata n'ụlọ Jehova n'ụbọchị nke 13? Azaya zara ya sị, "Ihe ịrịba ama ị ga-enweta site n'aka Jehova, na Jehova ga-eme ihe o kwuru. Ị chọrọ ka onyinyo ahụ gaa n'ihu nzọụkwụ 10 ma ọ bụ laghachi azụ nzọụkwụ 10?" Hezekaya zara ya, "Ọ bụ ihe dị mfe na onyinyo ahụ ga-aga n'ihu nzọụkwụ 10, ọ bụghị otu ahụ, kama na onyinyo ahụ ga-alaghachi azụ nzọụkwụ 10." Onye amụma Azaya kpọkuru Jehova, o wee mee ka onyinyo ahụ laghachi azụ nzọụkwụ 10 site n'ọkwa dị elu nke ọ dara n'ụbọchị Ahaz. N'otu oge ahụ, Berodach-Baladan nwa Baladan eze Babel zigara Hezekaya akwụkwọ ozi na onyinye, n'ihi na ọ nụ na Hezekaya na-arịa ọrịa. Hezekaya gere ha ntị wee gosi ha akụ ya niile, ya bụ ụrọ, ọlaedo, ihe na-esi isi ụtọ, mmanụ dị oke ọnụ ahịa, ihe agha ya niile, na ihe niile dị n'akụ ya. Ọ dịghị ihe ọbụla dị n'ụlọ ya na alaeze ya niile nke Hezekaya na-egosighị ya. Azaya onye amụma wee gakwuru eze Hezekaya wee sị ya, "Gịnị ka ndị ikom na-ekwu? Ebee ka ha si bịakwute gị?" Hezekaya zara ya sị, "Ha si n'ala dị ebe dị anya, ya bụ site na Babel." O wee sị ha, "Gịnị ka ha mere n'ụlọ gị?" Hezekaya zara ya, "Ha ahụwo ihe niile dị n'ụlọ m, ọ dịghị ihe ọbụla dị n'ime akụ m nke m na-egosibeghị ha." Azaya gwara Hezekaya sị, "Nụrụ okwu Jehova. Lee, ụbọchị na-abịa mgbe a ga-ebuga ihe niile dị n'ụlọ gị na ihe nna nna gị chekọbara ruo taa gaa Babel. Ọ dịghị ihe fọdụrụ, ka Jehova kwuru. Ụmụ gị ndị a ga-esi n'ebe ị nọ pụta, na ndị ị ga-amụ, ha ga-ebuga ha. Ha ga-ebukwa osota n'ụlọ eze Babel." Lee na Hezekaya wee sị Azaya, "Okwu Jehova nke i kwuru dị mma," n'ihi na ọ sịrị ọ gaghị adị mma ma ọ bụrụ na udo na eziokwu dị n'oge m. Banyere ihe ndị ọzọ Hezekaya mere na ihe niile dị ike ya, n'ụzọ o si mee ọdụ mmiri na ihe dịka ihe efu wee kpọbata mmiri n'obodo ahụ, ọ bụghị n'akwụkwọ nke ihe ndị eze Juda mere. Hezekaya na nna ya dina n'ọnwụ, Manase nwa ya wee chịa n'ọnọdụ ya.